Hello all, this is Igbo Catholic Mass, which holds on the last Sunday of every month. The venue is St. Peter's Church, Hedrenton, 1640 Hedrenton Road, Ottawa. The presider is Father Emeka Onyeogubalo, assisted by the chaplain, Father Paul, and Father Ben. Happy viewing. Bụrụkwazi ụbọchị anyị na-eme mmemme the Good Shepherd Sunday. Kristi ezigbo onye ntị atụrụ, anyị na-ekele Chukwu maka ohere ọma nke ịkakwa ụka nke n'ọnụ ya na-akwazi nnukwu mmemme n'ụwa. Akpọpụtagoro afa ndị yọlụ ka elotefa na jemaasị dị asọ. Abụkwaziri mkpa ndị ọzọ anyị bụ n'obi wee bịa, anyị na-ayọ Chineke ka ọ nara mkpa anyị ndị anụmanụ niile site na Kristi onye nwe anyị. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị.
ayịyọ. Chineke jike niile nna dị ebighị ebi, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke n'igwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya banye. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Isiokwu: Chineke emeela ya dị nwere nna Kristi. Ma Pita guzoro ya na ụmụazịrị n'otu ahụ, wee were olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe na unu niile bụ ndị bi na Jerusalem, geenụ ntị ka m kọọrọ unu ihe ndị a. Gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ana m eme ka ndị Izrel niile mara nke ọma na Chineke mere Jesu onye unu kpọgidere n'obe ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ma mgbe ọgbakọ ahụ nụrụ nke a, ihe a wee gbuo ha na mkpụrụ obi. Ha wee sị Pita na ndị ozi ndị ọzọ, ụmụnne anyị, gịnị ka anyị ga-eme? Pita wee sị ha, chegharịanụ, sikwanụ na mmehie unu tụgharịa bịakwute Chineke, ka e mee unu mmiri Chukwu n'aha Jesu Kristi. Chineke ga-agbagharakwa unu mmehie unu niile. Unu ga-anatakwa onyinye ahụ bụ mmụọ nsọ, n'ihi na ọ bụ unu na ụmụ unu na ndị niile nọ n'ebe dị anya ka nkwa ahụ dara, bụ ndị niile onye nwe anyị bụ Chineke anyị ga-akpọtara onwe ya. Pita jikwa ogologo okwuchukwu gwasie ọgbakọ ahụ ike, na-arịọkwa ha sị, zọpụtanụ onwe unu n'ahụhụ ga-adakwasị unu n'ụgbọ nke a gbagoro agbago. Ọtụtụ mmadụ niile nụrụ okwu ya wee kwere na Kristi, ewee mee ha mmiri Chukwu n'ụbọchị ahụ. Chineke tụkwasịrị ha ihe ruru 3,000. Okwu nke kwụsịrị ụwa. Azịza: ihe anyị ga-aza bụ diwenụ bụ onye nche, o nwekwaghị ihe m ga-achọ. Oh,
ndagwurugwu ọnwụ na ndagwurugwu ọchịchị, agaghị m atụ egwu n'ihe ọjọọ ọbụla, n'ihi na iji mkpara na nku gị nọnyere m. Ọ bụ ha na-akasi m obi. Azịza
unu, onye ọbụla nke na-esighị n'ọnụ ụzọ banye n'ogige atụrụ, nke na-esi ebe ụzọ ọzọ na-adịghị arịba, bụ onye ohi na onye na-anapụnarị mmadụ ihe n'ike. Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye ọzụzụ atụrụ. Onye na-eche ọnụ ụzọ ogige atụrụ na-emeghere ya ụzọ. Atụrụ ya maara olu ya. Ọ na-akpọkwa atụrụ ya aha, wee na-edukwu ha. Oge ọbụla ọ chịpụrụ atụrụ ya, ọ na-aga n'ihu ha. Ha na-eso ya n'azụ n'ihi na ha maara olu ya. Ma ha agaghị eso onye ọbịa, kama ha ga-agbara ya ọsọ n'ihi na ha amaghị olu ya. Ilu a ka Jesu tụrụ ha, ma ha aghọtaghị ihe ọ na-agwa ha. Jesu wee gwa ha ọzọ sị, n'ịbụ n'eziokwu, mụ onwe m bụ ọnụ ụzọ nke ogige atụrụ. Ndị niile buru m ụzọ bịa bụ ndị ohi na-apụnarị mmadụ ihe n'ike. N'ihi nke a, atụrụ anakwaghị ha ntị. Mụ onwe m bụ ọnụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla esi na mba, a ga-azọpụta ya. Ọ ga na-apụ, na-abatakwa, na-achọtakwa nri ọ ga-eri. Onye ohi na-abịa naanị ka o wee zuo ohi, gbuo mmadụ, laakwa ihe n'iyi. Ma mụ onwe m bịara ka ha wee nwee ndụ, nwekwa ya n'uju. Oziọma nke Oseloa. Very truly I tell you, I am the gate for the sheep. Whoever enters by me will be saved. I came that they may have life and have it abundantly. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Munana Christi Parabensi Mwasiso. Like I said in the beginning, today, my dear friends, is Good Shepherd Sunday. Ubosioka Ezibonye Njantolo. Incidentally, in my parish today, we made first Holy Communion for the kids. So it was beautiful, and it kind of chetelo motutu ife. Ifo lolo, ibo ezibonye Njantolo. Now, ancient times, no goat here. The shepherds, the way they were seen in ancient Jewish societies, you know, fighting out of they come, destroy your farm, attack you, and all that. They are passionate about their flock, but they don't care about every other person else. It was the same. And as bad as that, they were not accepted into the synagogue to come in and pray with the rest of the Jewish community because they were considered both physically and ritually unclean. Their testimony is not accepted in court because they are seen as
na-enwe ezigbo ife ga-esi na ndị apụta. That was the way some of those shepherds were seen. Mana ịma Christ na-abịa ọbịa ka ọ elebụla ihe niile okwu na onye ekpe n'ibie ikpe akọ n'uche maọbụ ikpe n'azụ. Do not judge. Maka na oge ọbịa onye nwata ojii bụrụ ndị nche atụla ahụ ndị mmụọ ọma ji egosi onwe fa mafụ ndị mmụọ ọma announce alụfa na amụghị onye nzọpụta. Ndị anaghị accept their testimony na court na-abịazi ikwu na ha afụ angels, ma na-etu Kraịst si wee chọọ ime ihe ọ chọọ ka ụsasị ebe niile, maka na ọ bụrụzi onye nwụrụ ka anyị na-agwa, so ọ chọọ ka ọ ya sasị ebe niile ka anyị bidokwa isi na his resurrection. Onye bụ Sophia bụ Mary Magdalene, a public sinner. She was known to be a public sinner. And the woman, of course, also know onye njọ, was a man on top of it. But onye maka Christ said, "Wow, ebinigo oyara boni." Pasi ajezi ake iwa nwune. Go and tell them. Mana Christ bịara wee na-agwazi anyị ụdị onye nche atụrụ nke ọ bụ. O nwere ndị nche atụrụ nke a kọwara na Ezekiel chapter 34. The type that we are not feeding the flock, but we are feeding off the flock. Fabulous ịzụ atụrụ, fa na ebuzi atụrụ agwara fa na-ezi. They were doing something totally different. And Christ came. We say, na ya mabo ezigbo onye nche atụrụ. Na John chapter 10 verse 11 will say, I am the good shepherd, and I lay down my life for my sheep. Ya ga-edebe ndụ ya maka igwe atụrụ ya. Now, like I said, now I made First Holy Communion today, and it reminded me when I did my own, April 1979. That day, my father was a building generator, and I went in and for them, but they only for the phone and my only one hour fuel. Then I went in 7 p.m. Then any network news, I went in with black and white television, Man was say the day of my first Holy Communion. My father had a generator, no total, in the morning, for me to dress properly in the white, and then, I look at this, the other look, man, another communion. Man, that singular act of putting that gem bowl in Ottawa, in the village that time, on Sundays, if I get my Sunday bowl, it was in Egypt, as a fridge. No farm, so far, late for Sunday. Or every day, I realize on Sundays. Now, if one woman can have a fridge, they will answer, nada, but I'm not out of the family. And I don't believe it. But rice so far, now a fridge. Sunday afternoon only. So if you can now materialize it on a Sunday, so for that day, it was the only day eating a generator in the morning in my house. It had huge significance in my life. I may not fully, at that age, understand fully what the Holy Eucharist meant. But for my dad to put on gem that morning, it showed me that this is something really, really great. It's something huge.
And why was he doing that? Because he was trying to be ezigbo onye nche atụrụ na ụmụaka Chineke ranyere ya. You know, your kids did not come by accident, even if you did not plan it. Chineke kwuru n'akwụkwọ Jeremiah, before I formed you in your mother's womb, I knew you. Therefore, the work of a shepherd, the work of a father or a mother, it is a vocation. It is not something you wake up Sunday and resign. They drive me nuts. Yes, listen, the job of your kids is to drive you nuts. That is part of, not even all of it, it's part of it. Because never is a never chose our problem, no in Mongolia. You know. Nina, I'm in Amaka, the other day, I get a macronated and even a name will get to God. Even you so, and you cannot run away from those because, like I was telling the parents this morning, these kids, even though some of them torment you, Jesus loves them. And it is part of your duty. The job of a shepherd is not an easy one. And being called as a Christian is not easy either. There are sacrifices to be made. And we must be ready to make those sacrifices, or else we will not do our jobs well. Sometimes we put off things we need to do. Sometimes we shelve them. Sometimes because of comfort in one way or the other. Sometimes we associate it's all about me. You know, it's also my co-working. You know, it's all any skin pain. Don't praise you. Maka onye bụ ezigbo onye nche atụrụ maọbụ onye chọrọ ịbụ ezigbo onye nche atụrụ. There are tough decisions to be made. And you have to be patient. You have to tolerate a lot. It includes even suffering. In our second reading today, from the first letter of St. Peter, among other things, he said, "Beloved, if you endure when you do right and suffer for it, you have God's approval." For today, you have been called because Christ also suffered for you, giving you an example so that you should follow in his steps. Even the difficult. As a normal man, they might walk also. I am a woman, and I am a chihuahua in all. Irrespective of lots of things, so they enjoy. Because sometimes in my quiet moments, I'm here there. And like I mentioned, I worked in a marriage tribunal for 8 years. It was all the church and pastor are traumatized. So, in your work as shepherds, when they now was all, and when they get Christ, when they see that we have that, and then I will have an go. And what of anything worthwhile in life that does not take tremendous sacrifice, including being a father, being a mother, being a husband, being a wife. It's just like you never package. Let me put it that way. Simply package yourself, package everything. Because if you abandon your place of work to run, that's
na mmadụ a na-agbara ya ike n'ọsọ mmadụ a na-agbara is either you do it well or you didn't do it well. And for all this, you will answer for it. So the best thing is to stay strong, charge through it. What do you call the COVID video? They can have what they can handle. When they jump back and walk out of fright, and when so many develop mental health, and I kind of said to myself, "No good or a job. I'm after all, I see their soil. After all, we have to die someday, sometime, some way, somehow." I said, "Eba, put it in everyone. Put it. Put it. Oh, yeah, Pastor, now we know. We tried through it, and here we are. The same way we eat, God did what? Now every duty Chineke nyeke, as a father, as a mother, as a guardian, as a parent, as a shepherd, is on is on. Now remember, Obo na get back, or Chineke get, or Obo na him and they get the snaps now. So I didn't do that. Obo no one that won't and when they got so up for which another, I be but it is something to listen. I told the village. I saw how native is. But at the end of the day, when we stand in judgment seat, because now, one half hour, we are nearing our graves every minute. On a hand, if you have openly been lucky, in the body, the sound, the mind, where terminal illness, man organ, where not give one people sound internalize the man and when he didn't equal or said that if we want or to again, I need this or to do we hold tight to many negativities that does no one no good. And the bad aspect of many of these things is that they affect the way we even do our jobs. The way we go about our activities. My dear friends, we thank God today for this great feast. Christ reminded us that he is the good, not just a shepherd, but he qualified it, the good one. It's a challenge to each and every one of us. Wherever is it that you find yourself, are you doing it well? Who do you think you are doing it for? When difficulties come, do you abandon your duty post and run like mercenaries? Christ was not a mercenary. He knew why he came. And he is asking us to do exactly the same. He never promised that it will be easy. But he did say that cut off from him that we do not, we achieve nothing. So part of why we come here, my dear friends, is to draw strength from God, to fraternize among ourselves, to encourage each other. We need to start doing that. Unfortunately, my dear brothers and sisters, we lack in many of these things. We lack. Can I hear this not honor Kolani? Kobibia na bia oka. Maneba, manebe yoso. Buleba neje amutefe. Malo no one bo anabaya. Every friendship, every material thing, whatever comes around, even they are needable and things change. And when the
n'isisu nke iru chenji. Ịma na-asị anyị ụbọchị a na-akwa nwunye anọkwa sị kpọọ ya na fon jụọ ya ka o mee. Ọ bụrụ ma life change, life can change go for it. Not all of us will remember again. They will need to use maka nkeji na-akpọ gị. And how was it? That is the reality of life. When it hits you, you accept your own, life goes on. That's it. Enwe ndị inwebu ihe na-emerụ maọbụ ụfọdụ ndị nwere ike na-abịa bụ ọ bụrụ na ọ maka ọgafide dị na ọ bụrụ na ọgafide anọrọzi ya ịhụ na aka ọkụ n'ezi. Life goes on. Ịnọdụ na-ebe onye ọbụla na-aga and nobody wants to listen. Maka na onye ọbụla nwere obe nke obu. I remember when my mom died, who was my girlfriend, who was my confidant, who was my prayer warrior. You know, I asked my God, this one not the 8 years. At the point I understood that the so I stopped talking about that. Njebe na nke ndị believe, ndị mmadụ na wajebe afa jene because ya kwade. Because when na got the way you got evil meaning to me. And I don't blame them. It's not their fault. You are wasting your time. And it affects both your life, your work, your responsibilities, your personal happiness. And your job will suffer. And Christ will ask you questions to answer because ọ bụrụ na ọmụmaghị na ndị mmadụ na-anwụ everyday, ọ bụrụ na ndị mmadụ na-anwụ ndị mmadụ dị ọnarafọne, ọ bụrụ na ọ dịghị a na-anwụ everyday, ikwu na ọ gasị na ya pụtara pụta onye ji ekpere ekpere before I said come here, we not come back. You know, when you say Father is not coming back, and that's it. Nwunye ndị mmadụ ọ bụrụ nwunye ma ya abụọ nwụsịa amụ ya nwunye mmadụ amụdebe enwere ndị nwere ike nkwa today. That is life. Mana the thing bụ in the midst of all this chaos, what did you get out of it? Christ is the good shepherd. He is challenging us today. Look into your own life. Wherever you may changes, please do it today. Do not procrastinate. And for us to do this, it takes tremendous amount of courage, tremendous amount of humility, and then ask for the grace of God. It is not going to be easy. And when we have this matter is not worth it. It's not worthwhile. It has got to be tough. What is there here? Oh, for that we put away many of these things. I enjoy it. No. Enjoy what you do. Even a priest friend of mine. The mother and I affair. Only this gift of clairvoyance, you know, so you don't have different image on manage. So as in China can buy in our there. On our funding mother almost 24 hours. I was not and said, how do you do this? If you enjoy what you do, it will no longer be stress. It did help in some way, in the little ways how I arrange my things and do my work. So, if you enjoy what you are doing, as a father, as a mother, as a wife, as a husband, of course, including Imana, Monday husband, Monday na you know, because I just watch it. Facebook. What would you have? That's it. So we ask God, my dear friends, to help us, give us the grace, give us the courage, give us the humility to be faithful to our individual cause and our vocations. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen.
nke hapụrụ ụwa: Chief Barnabas Uwakwe Dean, Mrs. Helen Dean, Miss Chizoba Dean, Mrs. Elizabeth Adibe, Mrs. Patricia Moses Norom, Mr. Emmanuel Anobili, Mazi Fide Ifeji, Mrs. Veronica Mbaleme, Chief Dominic na Kevin Mbaleme, na ndị ezinụlọ Adibe, Onyinye Ọdịlị Okereke, ndị nke hapụrụ ụwa, ka ha kesa oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi. Anyị arịọ gị dị nwe n'ala. Chineke merụ ha ebere, gbaghara ha njọ ha, wee dubata ha n'ikwu nke eze ya. Anyị arịọ gị dị mma n'ahụ. Ugbu a, onye ọbụla bulata isi yọọ Chineke ihe n'afọ ya n'iwu ya. Nara Ochukwu onye obiọma, ahịhịa ndị nke gị ji obi umeanị obi lụgharịlụgha wee na-ebute n'iru ebe eze gị nna dị nsọ. Enenanya na-adịghị ike nke anyị bụ mmadụ, ma dị n'anya ọbụla okwe nke anyị nwere n'ebe ị nọ wee bụrụpa ndị anyị na-enwe na-eche gị n'iru. Biko meere anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị.
Yoba no mo na ka ja mo no bele fa ga so chukwu na bele mi fa ni na inara no. Amen. Onye nwe anyị na-esite n'ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ Kristi na-enye gị ekene mgbe niile. Biko mee ka ọrụ nke a eji akwụ ụgwọ nje anyị na-aga n'ihu oge niile bịa wetara anyị aṅụrị dị ebi ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, ya sabilite n'ọnwụ ya deghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị Before he was given up to death, the death freely accepted. He took bread and gave you thanks. He broke the bread, gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." When supper was ended, he took the cup, and again he gave him thanks and praise, gave the cup to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, to be shed for you and for all, for the forgiveness of sins. Do this in memory of me." May all of us who share in the body and blood of Christ be brought together in unity by the Holy Spirit. Lord, remember your church throughout the world and make us grow in love together with Francis, our Pope, Marcel, our Bishop, the Evangelist Auxiliary, and our clergy, the people gathered here before you.
Remember our brothers and sisters who have gone to their rest in the hope of rising again, especially those for whom we offer this Mass. Bring them and all the departed into the light of your presence. Have mercy on us all. Make us worthy to share eternal life with Mary, the Virgin Mother of God, with the apostles and all your saints who have done your will throughout the ages. May we praise you in union with them and give you glory through your Son, Jesus Christ. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, na-enye gị bụ Chukwu Nna dị ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Let us pray with confidence to the Father in the words our Savior taught us. Deliver us, Lord, we pray, from every evil, and grant us peace in our day. In your mercy, keep us free from sin, and protect us from all anxiety, as we wait in joyful hope for the coming of our Savior, Jesus Christ. For the kingdom, the power, and the glory are yours now and forever. Lord Jesus Christ, who said to the apostles, "Peace I leave you, my peace I give you," look not on our sins, but on the faith of your church, and graciously grant us peace and unity in your kingdom, where you live and reign forever and ever. Amen. Pax Domini sit semper vobiscum. O fede vobis pacem.
Kristo ekpochapụrụ njọ nke ụwa, anyị nwere isi ọma bụ ndị akpọ n'olile nke nwa atụrụ Chineke.
ayịyọ. Ezigbo onye ntị atụrụ, biko were ebere gee ntị nụrụ ọnụ anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka i jiri gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị kpọkọba anyị n'oriri nke ndụ ebi ebi. Anyị rịọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otito dịrị m Jesu. Ị na-anya, ọ dị ka a ga-asị na Sọnde a bụ Easter Sunday Igbo Community. Maka n'ihi since agbara Easter, taa bụ izizi anyị na-apịakọ ọnụ, so eche na o kwesịrị ka anyị kele Chukwu maka ihe ọma mebere anyị ma ndị ọma na ka anyị sikasị onwe anyị ụlọ ọbụla aka mma na anyị chara ya mma. I hope na Fada Ben ga-ama si m ma ọ so o mewo ya onye na-eme emewo ya onye na-agwọ ya emewo ya o mewo ya Chineke mewo ya Parish Pastoral Council na-ekene Igbo Catholic Community and Igbo in general, Igbo Community ka anyị sipụta n'igwe. Ọ tụrụ m n'anya kwado nwanne anyị nwoke Ọdịma na akwamozu. Ọ bụ ihe ọṅụ ndị be anyị na-asị ndebe mmadụ ka ndebe ego. Anyị kene Chukwu ka onye ọbụla sipụta ozotụrụ date. So anọ na-enye anụ abụ ndị ọgbọ ọhụrụ isi ike ikwesị ike si na otu a bụ otu ụmụnne na Kristi. So anyị na-ekene onye ọbụla. So anyị yọkwara maka enyemaka ịkwado Ọdịmma. Unu pụtakwara nyere anyị aka. So we realized the sum of $400. The Parish Pastoral Council anyị ga-ebi mma kene ya ọ nabatakwara n'obi ọcha. Anyị si unu Chineke gozie onye ọbụla n'ofu n'ofu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Nigerian Igbo Catholic Women Bake Sale is taking place today. Ị gaa na họl anyị ọ na-akpọtụ akpọtụ kịta ma ụgba ma okporoko ma azụ ihe ọbụla ị chọrọ n'ebe ahụ. So anyị na-arịọ onye ọbụla maka nkwado dịka mgbasa ụka ụnyaahụ na biko jee na nkwado our women's league Bikonu. One of our parishioners, Brother Solomon, excuse me, Niara last week, our music director. In our network, you have that So, opening our worship with us for the first time. Please can you stand up with me? Those that are here for the first time. No.
your contact, your email, to add you, and hopefully you are going to stay with us and worship with us from now until the end of time in Jesus' name. Thank you so much. April celebrants, if this month, of course, with your number, with that, this month will be my birthday also. So if you have any other celebrations, anniversary this month, please can you stand up, please? Nigeria in those days, my home was, and I got blood pressure and charismatic. We are going higher every day. We are going higher every day. Why not join us? So our choir is going higher every day, every day, every day. So why not consider joining the choir to kind of go with the choir? So the choir is a little. So, young people do so the gospel says, he who sings well, the best way to pray is to sing, So I will use your talent, not to pay your talent. You want talent, you may have 5 or so that when you use your talent or singing to sing, you're praying, you're praising God, you're also making others, happy. So, I and your liberal Yama and I join the God and decide for your God. Consider the choir. And when it has stressful, thank God for technology. And where your parents, your grandmother, they send you a WhatsApp group. You need to be in your bedroom, and your toilet, never well. So that on choir practice, you come down and make a book or the very simple. We also inviting and encouraging the young ones to consider serving at Mass. The Bible says, "Ama di balogaraga dono oberewa otokunama la nune kiru na sa Mass." So we must never. No one na sa Mass. Over God, over say God is so God is the man who personal sa Mass. Then I'm here. Are you being good shepherds? Are you being good shepherds to your children or not? It's up to you. Okay? We need other servants, we need choristers, we need leaders. Any of them to live you know like you don't look at us. Contact our coordinator or myself or can you need anything So finally, the next Mass or next month,
We are ready. So, bring a friend, bring your friends. Let us celebrate our mothers. All the easy. Igbo all the easy. All the easy. All the easy. All the So, Gambia celebrate So, our next Mass is going to be our Mother's Day celebration. So, when they will do the balloon, let's start. Suggestion. India kind of celebrate the next class. Then can be the big